ụmụnne m ọ na ọhụkwerechi ọnwa nọ nwaanyị mba awụchashiala n'ohe biko were nnọọ ntị ahụ tụruore m ya ala ka ị nụrụ ihe m na-ekwu. Biko ọ bụrụ na ị nwere domestic workers, ya wụrụ cleaners, chef, gardener or gate man, ị nwere ndị ha yara na-akwụ ha ụgwọ, ha enwe ihe ha na-arụrụ, nwere access to ụlọ ịbata n'ụlọ, ụfọdụ enwe to your kitchen, ụfọdụ enwe to your bedroom, ụfọdụ enwe to your post, your gate. Naanị ma ebe e-station rụrụ ha na-akwụ ha ụgwọ, ha wee na-eme gịnị, na-ere their services. Ngwa biko bịa keta tụrụ ntị ala. Asa akọgharị egwu agbagharị egwu. Here I know now, technical age. A lot of things are going on. Ihe mege, mandanya na ahụ, mandanya na anaghị ahụ. Ya wụrụ gịnị? One of the disadvantages of technology. Ọ ihe m bịara i discuss ugbuene n'ụdị o ji dagide nwanne anyị ma Chineke nna azụo ya ndụ. Ya ala na nta, ndụ gwuru ya ọnụ. Ana m one woman akpọ m na phone. Same way mbadam ze. Ya sị m lekirikwe ihe megenụ. M sọ gịnị? Na landlord ya ka ihe n'ugbo ene mere. Na ọwụghị ihe ntakịrị, ọwụ obere ihe. Na mgbede akụkọ n'ugbo tụwara ụmụnne ma ndị ji ego ma ndị kene n'ụdị ọbụla gbotowa akụkọ nọ, onye ọbụla wee were mụrụ agụ. Na ha nọ yesterday, police abịa wọchashia gụrụ ụzọ bata n'ime compound. Onye ọbụla etegoro sị nụkwa onye ka akpọra police. Cotton na-eme vine, a na-esepeshe cotton a na-ele police. Ya gara bịa straight gawa na ke landlord. Ha dị 3 police officers. Ha gawa straight gawa na ke landlord. Ọ ka ha bara dia. Enwe onye nọziri nkụtọnkụ. Onye ọbụla dị very eager to know what was going on. Ụfọdụ ya nọzi n'ime be cotton, ha kwaghere window, kwaghere anya atọ na side ke landlord a ka a mara ihe wu ihe mege ebe ahụ. Ọ gịnị ka 3 police officers banyere ebe ahụ? Enwebe onye a nụrụ olu ya, enwebe ihe ekwu, enwebe onye ụta police na-amaja, hey, you arrest this. Onye ọbụla atụrụ ntị ala. Ụfọdụ emecha pụta ka ọ ga-awụ na nga ime ụlọ nga ha na-elega anya na window ahụ ga-ahụ ihe megara. Ụfọdụ eripụta, ụfọdụ agaghị onye n'ihu ụlọ dịba. Nwee ihe kodu ga-aghọtara megara. And egoshiri ụzọ egoshi. Asị nụkwa. One young man ejikere jiri nwayọọ wee onwe na-eshi. Metụrụ onye ka ọsọ sị nna ke ọrụkwa ka landlord onye ga ndị police officers format eji eburu ha na onye mama bịara ha mass arrest rụkwa arụrụ a. Were ehi ya pụta ahụ emekwana ha ka police officers ha egoshi ihe ụzọ n'elu mba na ya gaa na ebe a. The boy ewe onwe. Di ya wewe sị na mgbe ya nọrọ nga ka ya so ka nwokorobịa ka ha nọrọgodo outside the gate ka nwebụ onye ma plan ha. Ọ ya ka anọ nga anọ ntara. Ya kwasuru a cleaner na-abịa ehichara ndị man ụlọ landlord ha. Ha maara ya. Ọ na-abịa Monday, Wednesday and Saturday. Ohi ọ na-abịa ehichara nwoke na nwunye ụlọ 3 days in a week. The girl bịakwa no gate man emeghere ụzọ ya bata. Ọrụcha ọrụ ya alawa. Mgbe ụfọdụ ọ ga-abịa mana landlord na nwunye ya anọghị ya n'ihi na ụmụ ha apụshala. Ọ ya ka ihe a na-aga on. Ya kwasuru police officers ha amụpụta nwatakịrị nwaanyị nọtịrị. Oya kpe criminal. Oya take us to the idiot. Take us to the idiot. Ndị ka pụrụ na-eji n'ofe gate ahụzi na edeclare purpose. Ha batazie ka mara n'ihe mere. Landlord na nwunye ya pụtawazi eji. Ajụwa sọ gịnị. Landlord si lekirikwe ya na. Nwunye landlord akawa ihe n'ogbu ya. Na ihe na wokili na ha hayara. Ọrụ bụ ọrụ ha meni ihe ọrụ bụ ọrụ na ọ 3 months. Ka ya na die nọ na room ha na master bedroom ha. Na ya na ha like iji ọkụ ehi ụra na ọkụ na-acha ya n'anya. Na die kwenu the same. N'ụwa makoro ha na-awaghachi ihe ụra like this. Ha emepesha window werezie nwa nwere ihe shi na window na ọhịa ha na-eji ehi ụra. Ọ ya ka die gbanyụrụ ọkụ.
na ahụzi ihe kege lum red blink ga red chaga red na flower vase ha dọwara n'akụkụ telivishọn ha telivishọn na bedroom ha small flower vase flower nọcha n'ime something na-eke ọkụ red di ya bụkere ya sị ogini ọgwụwe sị na o metụkwala ọṅara na somebody lega ha takere na somebody lega ya shaka shire duva gbushi onwe jụwa dị ọsọsọ gị ya jụwa dị ọsọ tinugbo ha doro ngara sọ mmadụ lega yes na thank God na ọ na-ahụ agba ọtọ ihe ya na asụkwa thank God na ọ na-asacha ahụ gbara ọtọ pụta ebe a hi oh God lele ihe ga-eme na ya mba nwunye si lekwana ebe lekwana ya gwa nwunye si o relax na chọka onye lege ha mara na ha adịla worried na ha hụ na dị kamera na ya na suspect cleaner ya na ọ ga-abịa ọrụ echi na oke ulo dan ka ha hie ụra tomorrow morning ọ bịazi ọrụ ya kpọrọ police ha enwe ike mee investigate ha mee ka ịshọ na ihe niile domestic workers ha nọ ya ka enwe ike mara onye ka ọwa onye ke na-abịa eshi na do ejuru ha na friji ka ọwa onye ke na-abịa ehichara ụlọ ha abụọ ga-ejide ha taa getiman ya enwe ha access to bedroom ya na onye ke na-eshi nri enwekwa ha access to bedroom ya ọ na kitchen ka n'oge shike ọ onye ke na-ehicha ụlọ na ọ onye na suspect na ọ nwakwala ma na ka ara ha okoro ụra ya na landlady si ya na di ya lakporo ụra mee ka enwe ihe mere chi ehu nene n'ọkọt lekwezi ka cleaner ha bịacha ọrụ one young lady abịacha ọ wụchachala bido ọrụ officers do ogalaga eme ike ntịrị ha wes na ọwụ na ọbịa ọrụ ya kpoo ha ya bịakwa n'ọrụ ha ide police station ha nụrụ ga send ya DPO send yara ha 3 men bịara ya bụ ije ọ ya mgbe abara n'ime ụlọ gushie ụzọ the man aga sị lekwe wepụta the camera sị lekwe na n'abalị ka ya hụrụ the monitor ka ọ nọ na achọkụ red na ọwụ ya nwetiri this camera no this lady nwere access to this bedroom ọ ya nwe na-clean the whole rooms na enwe onye ọzọ na-abata ebe a na ụmụ ya pụshala na the other lady nwunye ka ọ na-eche onye ka ahụ chef ochiri ọtọ ijori ya na fridge ya na nwunye na fridge na ihe gbasara dị ihe kamera na ugbu a na tin na ọwụ this lady na ha jụọ ya isi ha jụọ ya si enwekwa ihe ma na kamera kwa no one of the police officers aratapụrụ ya na ntigine to ha jụọ sị the man ọ ga-ama ntụrụ onwe kamera kpoo ha kwa police kporo onwe police na eweta fon ya sịsa no sa this ha sị na ọ chọrọ ịnwụ kama na eweta fon ya ka mara ihe ọ nwetara na nke oji ya ewere fon ha n'aka sị ele koodu ihe taa ihe echa na dị idiot koodu police anaghị mepee fon ọsịsọ finally ya etige koodu fon agbape ha ga-atọgharịa fon right round hụzie di na nwaanyị ebe erekọdụga ha hụ about 5 videos gbasara this man na nwunye ya enwetara mgbe nwunye ya gara ghọchagbuo onwe ahụ mgbe the man hụrụ the thing si na ya at least enwere documentation biko ka ọ wụrụ nwaanyị ga-ele ya ka ọ hapụ ịwụ na a ga-ahụ vidio ebe nwunye ya bụ ọtọ one of the female police officers ewerezi ebido lewe hụ Jesus hụzie na actually nwaanyị ahụ nwunye landlady ha gara ahụ ahụ ma mgbe ọ pụtara were nnọta wele na-ehichashiga ahụ jizie mgbe ha lakpuru n'elu bed na-eji nnọọ egwuregwu di na nwunye mana ọwụhụ enwe ihe ha mere ịma ha katala ha wụla adịla advance ito na marriage kwakịrị ka ga-awụzọ ọzọ akpara nkata hụ ji ya mgbe ha na-akpa nkata na-achị ha akpa nkata na-achị achịkwerekwere ji ya mgbe ha rahụrụ about 4-5 videos enwetara ebe ahụ ajụwa the lady how come ya sị na ọ wee enyi ya nwoke zụrụ the camera nyi wee si amount ya weta the information jishi ike capture the woman na di ebe ha gba ọtọ n'elu bed mgbe ha mega anything na si just weta the ka ha na-ele ya na once ha bidoro ọrụ ka ha bidoro record wa ha na ọ na record ta ha na ga-eji AI were change the background mee ya ọ dịka ihe mere na hotel ọ gaghị awụzi n'ụlọ ha ka ha hapụ ịma na ọ ya nwa na a ga-echange the background change ya were the video change the background of the video turn it to a hotel room werezie nawazie di na nwaanyị ego ọ ha trend ya n'ịntanetị ọtọ ha ọkwa niile elekere ọtọ ha na ọwụ ihe enyi nwoke gwara ya mee ọkwara ya jụkwara ajụ ọ na-afọsị ya na ya mee ka ha nweta ego rezi ego bịakwa ụgwọ isi na ebiko ya dị sorry
ụmụnne m taa ka eshi were si ya ngwa akwa m ụlọ enyi nwoke ya si yes ya banyere ha polisi anara fon ya banyere ha na moto ha ekwelighị m n'ebe enyi nwoke na ịgakwana ga buru onye ka ahụ na ha ka ekweghị onye ọbụla na-ele anya sị n'ụkwa n'ụkwa ngwe mmadụ na-aga ahụ somebody na-akwụ salary somebody na-akwụ ụgwọ ịkwụ ya ụgwọ salary ya were leta onwe were gboro mkpa ya jos ekputere mmadụ bata n'ime ụlọ mmadụ dịka agwụgwọ ma ntọrọ ya kamera etu ya mgbe ọ gbara oto ka o nweta ụnụ ahụ na ihe a na-ekwu that technology a na-agwa disadvantage of technology a na-ekwu especially this AI na ọ weta video this di na nwunye ya ọ gaga change the background ya wụzi na ha nọzi na hotel room instead of ụlọ ka ha n'ihi na ọ wụrụ n'ụlọ ha hụghị na ọ bụ ụlọ ha ha ga-ame accuse that na ọ clean ha wepụtara mana change the background jie the man jie ya na nwunye ya shawazi aka sị nọkwa ele mgbe ha gara hotel na ha wa agadi nwa ha ga-aghọta ihe arụrụ dị ha ga-agba osonye ha the money ma ya ma ụmụ ya ma ndị ke na-alabiga ha sentara ha ego ha n'idiri enwe ike eme gịnị ha nwee ike ga-ebiwa ọfụma nọọ ihe enyi ya nwoke gwara ụmụnne m ọ na-anọkwa ịnụ ngala ugboene biko ọrụkwa ka o ruole mgbe ịha ya somebody protocol one of your protocols awụrụ na ị ga-enwe one room ndabere ebe gate ya eruo ebe ahụ ya echenji enweta somebody ga search the person bụ onye na-abịa ịrụ ọrụ na ọ gaghị ebukwe wivon n'isi ọwụ anwe ihe wee search ya ntụtụ ọ dị possible na enide ọ na-abịara ọrụ ya ekpekwele wiki akpọta onye ga-asaachị ya ya eyituo pantị ahụ na-enwe ihe n'ebe ahụ sacha ya everywhere sacha ya ọfụma o wuru ihe monitor na ndị bank na-eyuzucha ihe niile sacha onye ahụ before asị abawa ọrụ chakwa pụta asachịkwa ya before ya na-emegịrị ya n'ala ọ wee babaga ugboene ma home the reason mmadụ ga-eji ha ya mmadụ onye ha yara onye ga access to bedroom ya ọwawụhụ trust hichaa ụlọ ọnwa gị were ka ọ gara agaga ma ntụwa kamera ka ọ hụ ihe agadi nwaanyị na nwunye nwakadị nwoke na nwunye na-eme n'abalị ma ọ na ha lakpo kedu uru ọ ga-abara ka ya na-enye nwoke bido tax was the woman you can imagine ewere video sendere the man say lekwe na ụwa niile ga-ahụ ọtọ ya na nwunye na enye ha ego lere ote the man ga na-asị na kwere je na nwunye ga na-asị ruo ebe ka elekwere mgbe ha jiri gada kedu ebe ha hụrụ anaghị ha ahụ na ọwụ ha nwa nọ dị mana ebe ha nọ wunye ha na-agaghị aghọta and ha agaghị achọ ka ọtọ ha bịa gbawa n'ịntanetị etu otu caption na wunye ụmụ ha sef aga ekwe ha ebido betawe ọgwụ na ahụ na biko na echere ihe n'elu echi n'ala echine nwaanyị si na compound gbawara agbụ otu aka onye ọbụla na-eti na ihe polisi akantị polisi mara ya ka a pụtara n'echi ya na aka ya egbe ikpere na-arịọ gị dị masị ebiko na ebiko akantị polisi ọfịsa gbara na ya ma na otu akantị ndị polisi na-adị no wonder ụfọdụ shi detention pụta gị na-ekwu ha na-asị na-ejila akantị mmanwụ ahụ udu ntị na aka nlanya gbara na o mere ya ha achịcha mkpara anya onye ọbụla na-eti otu aka onye ọbụla na-eti edilite evidence dị ga-enwe ike so na ebuli gị Disney enweghị mere ewere ihe niile sendara nwoke na nwunye ọha wa ọtọ ha ka ahụ n'ebe ahụ sendara the man delete ze from phone the girl jidezie werezie the girl ka agagide butezie enyi nwoke onye ha master ndị AI onye oji abalị gị ọ ga-atọ na background changer ka agagege burukwu ya onwe onye nọ nga ọ nọ kpachapụkwa anya ya kere ke hịrị ọnụ nwanne nwaanyị ewetara m ya obi ụtọ m ogbu enewo ma ogodo na ometụta aṅụ gị hụ na ụmụnne n'idiri ha wụrụ ihe eji amụrụ akụ ụfọdụ na-ewetakwa ma ọ dawa legelege kele ugbo ne dara legelege ọwụ ya ka o mere mana ọla nledi ya na landlord ya ewetekwere ya n'ihi na amara m na platform a ndị ukwu nọ ya ndị ukwu nọ na this platform ndị Chineke gọziri ndị tụrụ ugo ọwụghị ụmụaka na ebe a o doro m anya na ndị nara ọnụ mụ na ha kwara ọnụ ga program a ma ndị folo gị na-enwe onye nwe obere nwa ebe a ọgodo obere nwa amamihe ha zuru oke ha dị well refined onye m ji wepụta biko before gị na-aha ya mara ahụ leruo anya biko toruo anya ala mara na ụdịrị ihe dị otu a na-eme ka ọ hapụ ime biko onye m sị mabịa gbotowara ọnụ ngalana udo dịrị unu